Ezigbo aha m bụ MC Wisdom, a na-akpọ m Mazi Eziokwubundu. Naanị eziokwu ka m bịara ikwu. Gee ntị na ọkwa dị oke mkpa. Ndị ọchịchị ala anyị a ewerela maka nrashịa wee na-ekesa 1 naira enye ndị yutu anyị na ndị obodo anyị dị iche iche. Ha na onwe ha a na-ebube billions of naira. N'ezie, agwa m unu eziokwu, ọ bụrụ na ị nweghị PVC ruo 2023, amamikpe dịrị gị n'eluigwe. Ma onye nwere PVC wee gaa tụnyere onye rashi, amamikpe dịrị gị n'eluigwe. Ọ bụ Chineke na-akwụ ụgwọ ọrụ. Afụfụ ejuola ndị yutu anyị ọnụ. Agụmakwụkwọ agụsịa enweghị akara aka, enweghị fuchọ, enweghị ebe a ga-arụ ọrụ. Ejupụtara ụmụ ntorobịa ọnụ. Ya mere onye gụsị apụta ya chọọ baro kwaba. No. May God not let them kill you.